Imo. Well, I like you know when I get about what you want about it. Oh, you want to know about it? That's not at all. Nobody. I say, I'll be on a team with Tagishi, and then a child for 2017. I'll find a way. Give that to the Bible. And he egbe. Egbe. Egbe got Talama. Egbe got Talama. I want to know. I can man want to pack up. I want to know. I want to go. Mother will fuel this. I would do quit. I don't take it back. I'm there holding me. I'm not for me, not for me. I don't need me more. My work can get what you get in a location so form. I put in and better. I'm what I'm always better thing as a person. Imo happy help bobo. I found an hour. Happy help bobo. He help bobo my brother Habalam Bonino came. Okay, every time one night you could say, what I leave him pum. I run a lano. What I leave him, I hail him pum. Shift on pum. Now leave him pum ga bomb. Nailing ga bomb. But I just was like an uncle. Azolam Smith, Azolam at Iron, Azolam Hypo, Azolam exhaust, Azolam screwdriver. Any ledger, Bomba as a Charam. Museum, you got Bregana, Zufiego. It's meant to go like an area, even a gauge at the end. One more to blow the young, yes, never on Smith sound. Our apple, Yaway, Blacker. For Moya, but they're more to them now. I didn't bow up on an hour, like Bola, one more never paint the bomb. Old better not to come and got to the one. My own government, Jacka, come. Chifimo. Move for the local and I'm a letter with you. Zuma, president of Afghanistan and Nigeria, or Wulole Kejip, Madam Sleeve, Silly Sleeve, Apple, or Wulole Kejip, and that does it away down with it. Oh, Lola Church, I need a quarter of what I gave a deputy. Oh, whatever I gave 5 of 3 of my Yapatano, why is that? Who must be dying in Apolai? Apolai, Popo. If we run on go there, they're not already when I have free. But each other repose or each other to the never can know the best river. Okay. How Popo? Okay. I will go, Papa. I put them on. Huh? Excuse what location. Look, I'm looking to work. I will issue back an Agra. I look at government and have bomb help. Eh? How do I garage? Look at government issue work. Had to among that. I got it almost an hour. Oh, for look, we have to get a 6 o'clock over to Ghana. You were telling 31st night. Oh, I said, it's a woman of 2018. I talked about 2018. And I don't have a sick one, your papa wallow. And I will sick one, and I will sick one, your papa wallow. If I will want a sick one, and your papa wallow. And I will sick one. I want to say, Mom, your papa. Oh, I got one to do more
ọgwa ga-anọ ga-akpọ ọṅụ agaghị isi nweke ha kpụsanụ ha pụwa n'ori ekwe ha kpụsa n'ihe ọkpụkpụ azụ ebe ọbụla hụrụ sekpụ ndị ọkpụ ụzụ ebe ọbụla hụrụ sekpụ ndị mmụọ akwụkwọ ọnụ na eleta m siri bido akwụ na bịara edekanye ụwa m na akwa ọnụ bidoro akwa ihe ọkpụkpụ chefu ndị mmụọ ụgbara na-agbanụ ọkwa ihe ebega maka anyị na-atọ ka akpọkọta mmadụ akpọkọ m mụ na mbịa nga nọ na-ebe ebe akwa tata m bidoro akwa woman when you trouble and no behind the bus. Oh, it's a problem. It is a problem. Who want to tell her comes? I'm going to never tell her. Tell her even bring good. Here when I will call so. Madam Trouble gave me is trouble gave me. Makatsuka trouble na phone. But I have trouble get on Yara. About you could afford. About you. Yes. Okay. Put one. It's on you. You told them. You heard them, Kelly. Makachine ke gbeli gwa agbabugo ge pamba makachine Imo ga-ekwu gị n'ahụ Imo ga-agbagbu gị egbe igwe ga-agbagbu gị machi ndị awụrụ nri n'abalị ma gị na ọ chakwụpụrụ mma nke ụdọ Makachukwu amagala fast eriwom kama ị ga-akwụpụ m ọcha njenga ogiri lekwana ogiri ihe ikom mụ na ogiri ga-anwụ na season maka ihe ole ji gụchie iwuru na ya gbụpụla nga ekwele ihe ahụ nwekwana ihe nwere ike isi na asa eji ihe ma ishie ya anyị mechie kama m na maka ga-eshi okwu m mara ga-eshi okwu kama m nọcha na ndụ agamaghị Imo kama m nọcha na ndụ agamaghị Imo steeti elego m nọrọ nwere ihe ọ nwere eji ma gị rie na ọ ga-akwụ m ọchị ma gị ndo mma hapụ ịga Imo ma bụ iji Imo ụdị obi gị edogo ka blọọ onye nke maka chukwu ala ọgwụ agwa anaghị akụwala ha ka akwa ebege m akwa ha zụtụ na pọọ biko akpọ ọnụ gịnị na ka akpọ ọnụ maka chukwu kama ga-akpọgọ ndị ọrụ akpịrị gị m kada isi gị megị ndị ọrụ akpịrị ọnụ m kada awala gị ya kọtụ ụlọ oke gị agabata oke gị ọkụ igwe ọda nke gị atụbakpa na ebue ọkụ oke gị na ọrịa ekwe ka m tụkwa ọrịa ekwe oke gị isi gị ka m gwa ekwe isi gị ekwe na oke gị ekwe oke gị ngwa kpọ onye nwere akpọrọ ga-akọ ọkụ ọkụ maka ihe akpọ n'otu iri imene divert nwa nwa ọhụrụ dị ka m were gị dịka onye inye aka gị dị ya atọ onye nwe ọhụrụ ebe mgbe college onye nwe ọhụrụ ele mgbe college mgbe nle waya ka ihe na-akpa ya all school standard school standard yes no we literacy mistake here in school standard before waya ya na-akpa ya standard school elementary Tremom chete ihe ọgwa ya. Ọ ga-awụrịrị nta sayensị. Kwage ụkwadozi bi. Igbo mma mmanụ. Ọmụnwa ụlọ njinus anụ kwute onye a na-etu Imo. Ọwụ na ile anya ntu m shiri jike ejikere m iji gosipụta na ọmụ nwa afọ Igbo amụkwara amụkwa nwa afọ Igbo amụshiri ike amụshiri m ike ana m ekele unu maka otu unu si na-akwadobe anyị n'ihe onyonyo na ihe nkiri na ihe anyị ji eme uwe obi ụtọ nke unu na-ele mgbe ọbụla anyị si ka anyị ji ohere a wee kelee unu nke ọ dị ukwuu bụrụ ụkpọ ekele butere unu nke ọ dị ukwuu si unu
gaa n'ihu ịdị na-akwado anyị maka na nkwado unu na-akwado anyị na-eme anyị na-enwekwu mmụọ imepụtakwu ihe nkiri. Onye ọbụla hụrụ anyị na-akọ ọkọ n'anya, onye ahụ anya mmiri agaghị akụ ya n'anya. A sị m ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma, ndụ mmiri ndụ azụ. Ihe eji mara Igbo ofu obi, anyị na-eji ofu obi eme ihe and anyị hụrụ onwe anyị n'anya. Ana m ekele unu na ndị hụrụ anyị n'anya wee na-akwado ihe omume nke anyị na-eme, ihe ọbụla gbasara ihe nkiri na ihe onyonyo, ihe eji enwe obi aṅụrị nke anyị na-emepụta. Ndị niile ọ na-adị mma, anyị na-asị ka amara Chineke nọnyere unu. Anyị agaghị akwụsị maka na ọ dị unu mma, maka na unu so anyị gaa n'ihu. Ọ ya mere anyị nọrọ anyị na-eche ele ihe anyị ga-eme ka ndị ụmụnne anyị nwee obi ụtọ. Otu onye sị maka Chineke unu emege nye ahụrị na ya ga-alaiki ya. Anyị nye ahụrị ote ga-ehugharị ndị na-asị uche ahụrị ka atọla ụtọ, asịrị asị na ọwa Imo na Maggi enyere ya na-atọ unu. Anyị nye ọchị eyiyeye anyị bụpụ asị ha rara sị asị ka ọ tọọla ka ji akwụ. Anyị emegebe gachacha polo m anyị n'anya, anyị gụpụta polo tụsa wee wu ha gagara ya otu ejekalalu ya sị ewu polo keke ya kacha mma. So unu niile ndị na-asọpọtụ ihe anyị na-eme, anyị sị ka amara Chineke goziere anyị unu niile. Ezinụlọ unu ga-ahụ ihe ọma, ngozi ga na-eso unu n'ihe ọbụla unu na-eme. Ebe ọbụla unu kpasara aka, chetakwa ihe m kwuru na mbụ, nke ọbụla ibikwasara aka, ngozi Chineke ga-eso gị. And ọ bụrụ na ị chọrọ ịgakwa n'ihu ịdị na-ekiri ihe onyonyo nke anyị na-eme n'ụzọ abụ n'ụzọ, because anyị ka kwadoro akwado ihe abụ mbido na akwakwala n'bi nsa akwụ, ihe abụ anwụrụ ka anyị gara aga mata. Ọ bụrụ na ị chọrọ ịdị na-aga n'ihu ịdị na-enweta ihe nkiri anyị kwamgbe gị gaa na YouTube Therefor Chief Imo Comedy, gị taịpụ ha ala ya bara gị na-adụrọ gị shi ebe edọrọ gị shi ma biko kwe gị dọta ha na lele anyị edọrọla dọga nwunye gị, gbasa ozi ya n'ụwa niile. Dịka ị na-agbasa ozi a, Chineke ga-aga n'ihu ịdị na-agbasara gị ihe ọma. Ọzọkwa kacha nke ọ bụrụ na e nwere ụmụnne gị ndị nwụrụ n'anwụ, ha na-ediri ihe a maka ala mmụọ ebe ahụ asọ ọkụ dị ova, sendịara ha ihe ya na ala mmụọ ka ha nọrọ ngwa were ya na-enwetawa onwe ha. Ọkụ na-ehụrụ ha adị ndị ka nọ n'ọkụ, maka ama m ụmụnne ọnụ ndị nọ n'ọkụ mmụọ ka ndị nọ n'eluigwe. Gị were ihe olile anyị sendịara ha mmụọ na ala mmụọ, so mmụọ ngwa mmụọ lelewe ihe ha na-ele ọkụ na-agba ha na-ede imo ma ha kpọkwala m abịa biko mụ na ọkụ mmadụ dị na mma, eluigwe ka m gachi, eluigwe my targeting. Onye nwe anyị goziere m. Thank you very much. I still remain your humble brother, Chief Imo Comedy.